n'aka Paul na onye Aguleri ka ọ bụ na dibịa na-agwụka bụ na ọya achọghị ịhapụ onye oji na dibịa na-agwụkọ bụ na ọya achọghị ịhapụ onye oji dibịa ọ bụ na ọya achọghị ịnanụ si na onwe inu o zitere ọ sị na ogbu isi ebukarị ihe ọchịagha mana o jiri ọbara mmadụ wee kwọ aka ogbu isi bụ onye alụ a ka eji okwu ekwu okwu asịkwụsị were mmanụ wee taa akwụ ihe ọsị na onye yi akwa mmadụ gba ọtọ akwa mmadụ gba ọtọ ihe a bụ Basil Chinonso dike ọsị na dike baa na ọja aba akpa dike baa na ọja aba akpa awaji adọlụ ịkpọta ndị ga-alụrụ gị ọrụ n'ubi kpọta ogbu ọja ọnọdụ n'ubi na-afụlụ ọja onye ụsa adịa ayọmgba onye ụsa ada ayọmgba ọ na-ayọmgba anya na mgbada bụ n'afọ ojuju ị nụrụ inu a anụ m ya oyi agụ na mgbada bụ n'oge afọ ojuju ọ bụrụ n'oge agụụ ọgụ ịma ọnwe otu agụ si eme agụ ekwughị ekwu ka na hụrụ okenye anụghị anụ fenahụ nwata ekwughị ekwu ka na hụrụ okenye akọ n'ahụ anụghị anụ fenahụ nwata fenahụ nwaanyị na-adịghị eri eke ekwesịghị iji eze wee kelee ụmụaka si fege zite ozi mana onye nkanụ ka ọ bụ inu ede ebua ọ sị na ọkụkọ na-eje ebe onye ilo ma onye ori ejighọ ndụ ya aka chacha inu ya nke ebua sị na ezi ka nwa ya gwa sị ya nna m negodo ebe ị na-etinye ọnụ ọ sị nwa ya esegbuna na ọ nwere ọgwụ eji agwọ ikputu onye amaghọ ezi ka nwa ya sị nna m negodo ebe ị na-etinye ọnụ gị ọ sị nwa ya ga-esogbu na ọ ọgwụ eji agwọ ikputu na amaghọ ikputu nya anya n'ogwu ị gaghịzi akpa akpa mana ọ bụ nke na na-achọ akpa mana ọ bụrụ nke na-eri eri onye afọ onye nke a onye ọbụla kụziri nwata otu esi aga ije ga-akụnwu ya ngwụlọ onye kụziri nwata esi aga ije ga-akụnwu ya ngwụlọ